Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwe na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Tata bụ ụbọchị ụka Sọnde, ka anyị kpata ihe gbasara ụka. Ụnụ lee anya, anyị nwa bụ ndị Igbo, anyị bụ ndị ụka, 99% of us na-aga ụka. Maka na ị bịakpala anya na omenala anyị, ana m eche ihe mere ndị Igbo ji wee wụbaa n'ụka. Omenala Igbo, 95% of omenala Igbo nọkwa na Bible, so ọ dị ka ihe anyị n'aka convert ndị Igbo to Christianity. Mana enwere ihe nchọpụtara na-emenụ na at a time the managers of the churches bido na deviate from ka esi wee kụzie ụka. Dịka mgbe m na-eto, anyị tụrụ masị Catholic Agam Catechism. Ọtụtụ ihe a na-eme na Catholic Church today abụọzi ịgbanwe n'ọtụtụ ihe, mebikwe n'ọtụtụ ihe nke a sị na omenala anyị megidere Baịbụl. Ọtụtụ omenala anyị na-ewepụtazi ya, mana na mbụ chọọchị a pamitere ụmụ ihe ndị a. Enwe ihe m chọrọ attention ndị ụka, especially nke ndị Igbo, m chọrọ ịkọ na ndị mmadụ ike agwụwala ndị mmadụ ego ụka, mana dị m sure na ndị pastọ na-aghọta. Mmadụ dịka m ndị pụtara na-ekwu ihe gbasara ya, ọtụtụ ndị ụkọchukwu ewebeghị iwe. Ọ dịka anyị na-akọta ụka, anyị anaghị akọta ụka, mụnwa na-aga ụka, mụnwa alaikịkwa na ụka, mụnwa aga alaikịkwa ụka nwụọ. Mana otu unu si na-achị ndị ụka na otu unu si ahazi ụka, ụka ga-anwụ. Maka ọtụtụ ndị mmadụ ada agazi ụka. Ọtụtụ ndị mmadụ ebuwele achọwazila agbara na-achọzi omenala, mana unfortunately now ha ga-aba ihe omenala ahụ n'ụzọ dị wrong. Ha na-abazi ya n'ụzọ dị wrong. 80% of Christians kịta na-akọnsọtụzi ndị dibịa under your nose, mụrụ na amarọ, ebe ha na-achọ solution. Church anaghị offer that solution ndị mmadụ na-achọ, and the church anaghị enyezi that protection. Abịala m kọwaa na anyị na-eme na anyị ghọta na Christianity dị iche from church. Church wụ a house of God, ebe individuals nwe church, mana Christianity wụ religion nke ndị be anyị nabatara. In the last 3 years, a na-akwafe ọbara na South East bụ nke anyị. N'ime ịkwafe ọbara nwụbeghị m ebe ndị ụka bịakọtara ọnụ, ma ndị Orthodox ma ndị Pentecostal, tinye ọnụ ịma how to defend their members. Ị gaa n'ihe dịka ọsụ ihite ọkwa, ndị Catholic, ndị Anglican na ndị Pentecostal agbaala ọsọ. Enweghị otu ha jiri kwechiri defend their members by reaching out to other churches. Ihe dịka Can ma ọ bụ ndị obodo ndị Anglican reaching out to England, then Catholic reach out to Rome, of which I'm that these churches can influence things. Kita now we have managed to chop plan enwere jihad n'ala Igbo. All the individuals dị ka iwu ndị na-arụ ọga na-akpagharị na-ewepụta ụmụ eziokwu agasị. Ndị abụzi ndị ụka ihe ha na-eme ewu enwe ebe ndị a ga-egbu mmadụ, obodo gba ọsọ, ha mecha ndị pastọ ha transfer. Nnamdị Kanu na-eji ihe ọkwe Christian, ya bụrụkwa na ọwe Muslim ka eji Muslim, ma ndị nke so all over the world ga-etinye ya ọnụ. Mana Christian, ụnụ churches ụnụ na-achọ igosi anyị na chọọchị wụ ewudo a religion, na church wụ business ụnụ, because ụnụ enweghị interest in uniting the Christians and defending the Christian body. Onye Igbo kịta aka anyị nọ na-eji sharia court kpee ikpe na Abuja, enwebeghị bishọp mpụta n'ukwu okwu, ma ọ wụrụ fada parish ọ na-aga, ma ọ pastọ chọọchị ọ na-aga. Nobody onye m na-ekwu okwu. The Christian body apụtabeghị okwu okwu, lụọ ọgụ kwechiri. By now, Christian body kwesịrị na-eme protest. Mana ile n'anya gọọmenti anyị kpọbata ọkwari Christians kpọbata ọkwari Pastor Enoch Adeboye kpọbatara ya, onye nwe the biggest Pentecostal movement na Nigeria. Kịta now, with all these human rights abuses, killing, Pastor Enoch Adeboye lead another protest. Onye ajụ na ndị ajụ onwe, eji m ohere a na-akpọ all bishops nọ n'ala Igbo, all pastors, reverend fathers, ndị ụkọchukwu, unu ga-elite rise ya, ma organize protest. Adam Sean unu ma organize protest. Ndị gọvanọ ga n'ụlọ unu, ndị reps ga n'ụlọ unu, senators ga n'ụlọ unu. Maka na right now ka m kwatu unu agwa na enwe vacuum of leadership n'ala Igbo, and enwere jihad n'ala Igbo. Ka akpọ meeting ọ dị ka ọ dị, ndị ọka, senators, ndị obodo tinye okwu ọnụ before mmiri eri anyị. Ka ya bụna na ndị senators anyị na ndị gọvanọs anyị ụmụ ha n'obodo oyibo ha filizie na enweghị ha ji ala Igbo eme. Ndị dịka anyị enwe ihe ha ka ji ala Igbo eme.
biko achọrọ m ka ndị gọvanọ anyị tinye ọnụ na nwoke onye Igbo eji sharia kpee ikpe, mana ndị ga-akaburu ihe a n'isi ndị church, because ihe a wee slap on Christians. Biko ka unu lite tie okwu ọnụ, otherwise unu ga-akpacha anya, ndị mmadụ ga-akwụsị egwu ụka, because ọ chadịsị ka enwezi benefit dị n'ụka. Ndewo. I want to tell you that the agreement between the British and the Fulani has collapsed. And the only person that collapsed it is Trump. I want the world to understand this. Because he said no other person. It is not possible. This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we are facing. It's as simple as that. Nothing more, nothing less. Thank you very much. Comes back to her because she said no other person. It is not possible. This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we are facing. It's as simple as that. Nothing more.